A cabinet member, a member of Igwe's cabinet, and as well a member of Igwe Council. The legal advisor Nanka, Ọgbata ọmụọ Nanka jiri dị ebube. High Chief Barrister Clifford Ilegbunam Okoye. Eze ndị Okwuluọra Nanka. Eze ndị ya Nanka, anyị kelele yi. Look at you. Hey, nekwe Shakur. Ọ bụ aka okwu dị. Bịa. Shakur, bịa. Kwije na mba nwunye m. Kwije na mba nwunye m. Gwa ya sị ya na m ga-esi ebe ọhụụ. Ọ ama m, ama m. Ị ga-akwụ ọnụ gwa m ụzọ, ọ bụrụ na asịkwa. Eze ndị okwu ọha. Eze ndị anyị ebe ehi n'ime dị. Ndị na-achọ ịga ha atụpụ na ọgọdọ. Oracle ụbọchị. Ọgọdọ. Chinedu, biko jekwakwa nke m. Ọgọdọ. Ugochukwu, biko bịa na tebụl. Ugochukwu.